n'akwụkwọ akụkọ nke tata bụ Tuesday ahịa eke abalị 31 nke ọnwa iri afọ 2023. Ọgbaghara ụlọ nzukọ omeiwu steeti Rivers ahọpụtala Edison Ehie dịka onye isi ụlọ nzukọ ahụ dịka akwụsịtụrụ nnukwu ọkaikpe steeti Rivers bụ Simeon Amadiorụ, bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. N'otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụrụ akụkọ sịrị ndị omeiwu ụlọ nzukọ steeti Rivers dị 24 n'ime 32 ebinyela aka n'akwụkwọ ịchụpụ Fubara, aka na-achị steeti ahụ. Ntuli aka elu gọvanọ Imo Uzodimma enyela ndị niile nwe ụlọ oriri họteelụ iwu ọkụ etinyekwele mmadụ n'ụlọ oriri ha malite n'abalị 4 nke ọnwa Nọvemba ruo n'abalị 11 nke ọnwa Nọvemba afọ 2023 belụsọ ndị ọrụ gọọmenti steeti Imo. Akụkọ kọrọ na nke a bụ iji hụ na ndị ga-abịa Imo maka nnyocha ka ntuli aka elu gọvanọ ga-esi aga agaghị enweta ụlọ oriri họteelụ ebe ha ga-anọ, tinyekwara ndị otu pati ọzọ. Akụkọ gara ihu kọọ n'ọchịchị steeti Imo site n'ụlọ ọrụ ministri okwu nlereanya tourism dị n'aka nke Jerry Egemba nọ n'isi ihe gwara ụlọ oriri dum enwere na steeti Imo debata ego ụlọ ga-eri idowere gọọmenti ọnụ ụlọ oriri họteelụ niile ma o buru ibu ma o pere mpe ma ọ kpafarala akpafara, bụ akụkọ zọbara n'akwụkwọ akụkọ Daily Post. N'akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụrụ akụkọ sịrị enweghị ihe m mere, n'ihi ya onweghị onye ga-achụpụ m dịka gọvanọ, ka Fubara, aka na-achị steeti Rivers kwuru. Anyị nọ n'ihu ọrụ n'ihu na atọhapụrụ Nnamdi Kanu, ka aka na-achị steeti Abia bụ Alex Oti kwuru, bụ akụkọ zọbara n'akwụkwọ akụkọ Daily Post. N'akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị ndị uwe ojii gbara m egbe ka m na-aga ileta ka ọkụ siri gbaa ụlọ nzukọ omeiwu steeti Rivers, ka Fubara, aka na-achị steeti ahụ kwuru. Nnwere onwe ngalaba ụlọ nzukọ omeiwu, ndị ọrụ n'ụlọ nzukọ omeiwu steeti Ọyọ, Edo, Kano, Ogun, Ondo amalitela mfanye aka n'ụkwụ, bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Vanguard. N'otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị ndị Boko Haram egbuola onye ndu ụka Islam tọrọ ụfọdụ ndị dinta na Borno. Messi amabutela iko nke 8 ya dịka ọkacha akụ n'egwu bọọlụ Ballon d'Or na ụwa niile, bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Vanguard. N'otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị amamaka ndị kacha akụ bọọlụ n'ụwa, Osimhen nọ n'ogo onye nke 8. Tinubu akasiela ezinụlọ ọkammụta Ben Nwabueze obi maka ọnwụ nna ha, ma kasikwa ọchịchị steeti Anambra obi n'ihi nke a, bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Vanguard. N'akwụkwọ akụkọ Punch ka anyị hụrụ akụkọ sịrị naanị otu gọvanọ ka e nwere na Rivers, ka APC kwuru, dịka ndị omeiwu na-erubere nwe ike isi na-achọ ịchụpụ gọvanọ steeti ahụ bụ Fubara. Amụma ọchịchị steeti Imo na-ama ịkwụ ụgwọ ụlọ oriri họteelụ dum nọ n'Owerri n'ihi ntuli aka elu, bụ ọchịchị nchigbu na agwa onye na-ahụta ndọrọndọrọ ọchịchị dịka tigbuo zọgbuo, ka otu CLO kwuru, bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Punch. N'akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ sịrị ebelebe egburu dịka ọchịchị steeti Abia hụrụ ozu 70 na ozu 20 egbupụrụ isi, tinyere ọkpụkpụ ndị mmadụ nwụrụ anwụ n'ime ọhịa nọ nso n'ahịa ahụ aka na-achị steeti Abia bupụrụ ebupụ.
akụkọ kọrọ na ka Alex Oti bupụchara ahịa Cattle Market Lọkpanta n'ihi nchọpụta emere na ndị ntọrọ mmadụ ji ebe ahụ mere ebe a na-edowe ndị ha tọrọ ma na-anakwa ego ntọhapụ ransom ebe ahụ. Ọchịchị steeti ahụ wabara n'ime ọhịa ahụ nọ nso n'ahịa ahụ hụ ozu mmadụ ma nke ụmụaka ma nke ụmụ nwanyị ma nke ụmụ nwoke tinyere ndị egbupụrụla isi nakwa ndị ozu ha rewelere erewe. Tinubu adọọla ndị ji aha Gbajabiamila Agbashiri aka na ntị jide ọnụ ha aka bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Punch na akwụkwọ akụkọ Nigerian Tribune ka anyị hụrụ akụkọ sịrị emeela ngagharị iwe na Abuja na Lagos megide ndị omeiwu na ụgbọala kpọcha jipu ha chọrọ ịzụ. Ụgwọ gratuiti ejikọrọ ha welata n'ikpe ahụ site n'ụlọ ikpe ka anyị mezie ye ka ọchịchị steeti Benue rịọrọ ndị lara ezumike nka ọrụ a na-akwụbeghị ụgwọ gratuiti. Ọgba aghara steeti Rivers gwa Wike jide onwe ya aka kwanyere onwe ya ugwu ka Edwin Clark gwara Tinubu bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Nigerian Tribune. N'otu akwụkwọ akụkọ The Nation ka anyị hụrụ akụkọ sịrị ụlọọrụ ndị agha mba Amerịka ụlọọrụ ndị uwe ojii mba Amerịka FBI ekwuole na ọ gaghị agba n'anwụ akwụkwọ ọbụla o ji banyere Tinubu. Mama akpọghụghị aha anwakwala nwata ụkwụ na nzukọ Federal Executive Council ka Tinubu dọrọ ndị o nyere ọkwa aka na ntị dị ka ọ gbarụrụ ihu na ngagharị ndị mmadụ na-agarala abata na nzukọ ahụ ya na ndị minista na-eme ebe ụfọdụ n'ime ha bụ ndị ọ na-amaghị bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ The Nation na akwụkwọ akụkọ Leadership ka anyị hụrụ akụkọ sịrị ọchịchị steeti Imo iwekọrọ ụlọ oriri họteelụ dum n'oge a ga-eme ntụliaka elu bụ nrụrụ aka ka ọ chọrọ ime na ya bụ ntụliaka elu ka Chidi Odinkalu bụbụrụ onye isi oche ụlọọrụ National Human Rights Commission kwuru. Boko Haram nwere ike ikpochapụ Naijiria ka Zulum Akarachi steeti Borno kwuru bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Leadership na akwụkwọ akụkọ DC Daily ka anyị hụrụ akụkọ sịrị otu nwoke aha ya bụ Nura Ashiru nwaanyị ya Zainab kpọpụrụ ụlọikpe Sharia na Kaduna ịgba ya arụkwaghịm. Agwala nwaanyị ya kwụọ ya $1,000,000 na ụma ise 1.5 million gawara onwe ya dịka nwaanyị kwuru na naanị ihe ọ ga-akwụ bụ ego isi nwoke a kwụrụ n'isi ya bụkwanụ $80,000. Aga m anọgide n'ịdọ ndọrọndọrọ ọchịchị ruo mgbe m kubiri ume ka Atiku kwuru bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Tuesday na akwụkwọ akụkọ Nigerian Watchdog ka anyị hụrụ akụkọ sịrị ndị ndu ọrụ obodo na kansụl steeti Imo agbarụọla ihu na mmanye Izuọgụ na-amanye ndị ọrụ kansụl ịkwado ụzọ dị mma nke ugboro abụọ dịka aka jikọrọ ha ụgwọ ọnwa nakwa penshọn. Ụzọdịmma emefuola ijeri naira 5 bilion ịkwụ ụgwọ ụlọ oriri họteelụ enwere n'ala Owerri ka ndị nlereanya ntụliaka elu ndị pati ọzọ ghara inweta ụlọ oriri họteelụ ebe ha ga-anọ maka ntụliaka elu ahụ ka otu pati Labour bụrụ n'ebubo bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Nigerian Watchdog. Igbo nwa mmiri ọ bụ n'ebe a ka anyị na-apịkọta ya kpamkpam bụ n'akwụkwọ akụkọ nke taa.